Unbelievable. Hey, ụmụnne m Igbo, daalụ nụ. A sị na taa ugbo okwu eziokwu. So wee jụbịa ya si ya kedu eme na Ogalo school. Ọ sị na ya wee graduate na UNN. Njọ ya ka eke ọsọ mere, ọ sị na ya melụ gịnị? So ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem anụ ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ha asịrị FM. Aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ otu nwanne anyị nwaanyị, nwata nwaanyị, ọmarịcha nwata nwaanyị a ị na-ahụ bụ nwa afọ Igbo, bụ onye nke nwanne anyị nwoke bụ Maazị Ezeakụ Ejiofor, mbụ onye isi ndị otu na-enyere ndị ogbenye na ndị ihe na-esiri aka bụ otu Igbos Love Themselves Charity Foundation. Dịka o siri wee kọwaa na ya bụ ihe onyonyo, ọ sị na ọ gara na steeti Enugu. O nwere ebe ọ gachara batrị ụgbọala ya abịa gbadaa, ọ gaghị ya startnwu ya bụ ụgbọala. O wee sisi chọtara ya eletrishan onye ga-startịrị ya bụ ụgbọala. Mgbe a kpọzi eletrishan wee rute, ọ bụrụ nwata nwaanyị a. Ọ jụwazie ya ka ezi nne ka ihe na-eme, ka ezi ihe mere na ị naghị aga akwụkwọ. Nwata nwaanyị na-akọwa na ọ gachala mahadum, ọ gụrụ n'ụlọ akwụkwọ University of Nigeria nke dị na Nsụka bụ UNN. O wee gazie n'iru jụwa ya bụ nwata nwaanyị kedụzi ihe mere, kedu ka isi nweta onwe gị na ụdị ọrụ a. Ihe ya bụ nwata nwaanyị kọwara ebe a na uwe akpata oyi. Ikiricha ya, ị ga-amata na olileanya ka dị. Ị ga-amata na aka nwere ụfọdụ n'ime ụmụnne anyị ndị nwaanyị, karịsịa ndị a na-etopụta etopụta ugbu a, ndị ka nwere agụgụ isi. Ị ga-amata na oke nwere ụmụnne anyị ndị nwaanyị ndị ka na-echebere onwe ha echiche, jụọ onwe ha kedu ihe ya ga-eme ka ya wee kpata ego, ka ya gbaa mbọ were aka ya gbapụtara onwe ya ihe ma bụrụ mmadụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ya bụ nwata nwaanyị dịka ọ zara ọtụtụ ajụjụ nke nwanne anyị nwoke ahụ bụ Maazị Ezeakụ jụrụ ya. Ka m bịakwanụ. Una na-afịa. Unbelievable. Ee, ụmụnne m Igbo, daalụ nụ. A sị na taa ugbo okwu eziokwu. Unu soro mfu ya mfu n'Enugu. Ihe a n'ilu stadium n'Enugu. Nne nọrọ otu a, nọrọ otu a. Sorry. I'm videoing you. Ihe a n'iru Nnamdi Azikiwe National Stadium n'Enugu. Mechie moto National Stadium n'Enugu. Battery moto run down. You know? So driver meje kpọta electrician. Ọ bụrụ nwanne anyị nwaanyị asekpu battery wee pụta. So wee jụbịa ọ bịali start moto CS na ya bụ electrician. So wee jụbịa si ya kedu eme na Ogalo school. Ọ sị na ya wee graduate na UNN. Njọ ya ka eke ọsọ mere, ọ sị na ya melụ gịnị? So kama na ya meziziri ya sị ka ya mụọ ọrụ, ya bịazie mụwa electrician na Owerri. Kedu afọ ebe a? Onitsha Street nke dị na Owerri Road n'Enugu here. So ma like kwa ka ụnụ ọfụ ihe a na-epreach nụ. Nke nji wee bịa last time wee sị ụmụaka omenala bụ ụzọ eziokwu na ndụ onye ọbụla na-aba secondary school ya kwụsị extra lesson. Agbasa akweje mụọ ọrụ aka, ịmara gị esinyela onwe gị aka. Nna alụ one ka ede? 26 years. Gwagwa anyị afọ gị. Kwụsị okwu ike mọmi. Chizoba Ogbuagụ. Onye ebe ka ịhụ? Onye afa n'Udi local government. Okay. Amụrụ gị n'Enugu anụ. Kedu mgbe gocha university? 2022. Ke school ị gara? UNN. Ngwa kọgodola anyị how come iji bruze electrician ka ị na ọlụ start moto na irikpo okpuru moto. Kọwala anyị how the thing. Mba, sọ Igbo. Mgbe mpempe, daddy nwe bụ bọs. O
eji agwa abụọ nata from ọrụ gara agbagacha ọrụ atọ. Mkpọtụ dịkọdị ebe a nne bịa saịda na-ewelite ọnụ enu na-ekwusi okwu gị. Nke ya sị mpe ma dad ma o nwefuru bọọsụ ọ na-anya bụ ọ na-ata ọrụ so ụmụ adị na-enyere aka aza the bọs anyị asa ya mmiri ma ọ bụ na ọ dị detị so nna akwụkwọ na eji aka ya arụ ọrụ moto bifo ọ bụgo na ọrụ ike ya ọnwa atọ nke fọrọ jeziri ya ka so si ya na dadi na ngwụchakwa na ngala egwe ere ya osi m na mama arụrụ ya n'ihe abụọ ọrụ nwoke so mgbe m banyere yunivesiti na UNN a sị na na-eme straik and then COVID-19 so o nwere nke a strike na final year m ebe February and don mgbe aka na-ede project so sizie n'ebe ọ m na skuul nọ na strike ka m tinyezi aka rụwazi ọrụ so gazie rụwazi ọrụ ya anọ nke a ka m chọrọ agwago m my dad so ma mbazie bidozie ya interest dizie na ya karịazie nke m gụrụ na skuul ya ka ibidozie interest gị dizie na ya karịa nke ego na skuul now kedu ka isi nweta ebe ahụ na-amụ ọrụ how come? Oga m give na ya ada before n'ọnwa so ya wa ihe on shop ya dị so our house so ya puteze ya ba ka chi puteze na. Okay. Now kedu ebe ịmụdobe kịta? Ka ebe ịmụdobe? Agreement na-ekwuru m years one na ma so far 2 years na. Ka ịmụgo dị ọrụ 2 years. Ka gị na ọga gị dere agreement? Ịma na oge ha bịa ide the agreement mmiri izu so nekwu nwere ozi ahụ echiche ma dad so etunazie ka ọ nawa then ka m bịazie aka kọntinuzie so ya na ha ikwuru years uche ha gbatara m ka ha mana ịmụtago? Ịmụtago ọfụma? Kedu ihe ndị nwere ike ịrụchanwu na moto kịta? M na-arụ ọrụ gị kọbọm gị họn oil plọg ọfan sensor speedometer ị arụnwu ọtọnetọ? Ị arụnwu ọtọnetọ lụọ kiki ka ihe ọzọ fọzikwa na-esi na ịmụta? Ama m etinye traka ọ taima ọ remote okay, ịmabeghị ha tinye timer and tracker and remote only dị na kọmputa only the computer then only the mastering of wires and wire ihe ọ na-aga nke remote dị twist mana nke tracker na nke timer ọ fetụrụ mana osokwe n'ihe na-amụ ọ gaga na-eme ya ọ ma anyị ọfụma mana ịma na ọbọ mmadụ niile nwere ego tracker and ọbọdụ mmadụ niile na-atị ezigbo so ụfọdụ gị ọ bụrụ ọrụ na-abịa steeti ọ ya mere ada ọ bụrụ na ọ mụnye kik ọtọnetọ si na ndị arụ nka ma ọta ata maka onye nwe gị ọbịa na ọ chara ahịa. Okay, so your school now is able to 2022 now otu ịmụtagoro ọrụ kịta ị ga-emepe shop nke gị? Oge ịmụchi ịchọ inwe shop nke gị ebe a na-akụzikwara ndị ọzọ. Okay, so kedu ekwe na-eji gị nweta ibido shop nke gị? Okay, ị gabe youth service? Kemgbe ị chọkwana ịga youth service? This year. Okay, ị gacha youth service ka ịmụkwuo nke kọmputa ị na-amụkwa i were kọmputa na mana otu a meet kwenye gị tata ọ bụrụ na ịmụchaala ego ị eji mepe the shop ọ dị down kịta ọ dịrọ why na ọ dị họ? Eso ofo ya na-emere unu ihe niile nwanne gị ofu na gị daddy gị ọ retire go ọ danyazị bọs
Oregia. And what was all about before? On a row as a civil servant, they retire. On a go, main work, that was part-time. Is a civil servant unique Oga school? Okay. So now, Obona and Wendy feeling how Wadogi, Kimepe shop, Poketa, Wali Awazo, go my service, or the possible. Akwadogi Oga Degem. Eh? One so much. Eh? So I put a kick and I boost a kick, Luana. Kedia the cafe now the gas in my kick. Ewe crush. Ewe amateur. Ewe some other. Yes. Ewe Bendis. Yes. Ewe Busher. Yes. Big five. One again I am Mukano, one name malo. Biku Munem. Like oh, Oba one mama say, let her tell me the name of the computer. Mark say, Oba one mama enjemono. Thank you. And one night we get your go here was a computer. And I know now, my brother Oba, him and Oba just ordinary laptop. Here be a computer have okay. That computer machine on a size by size capacity and a ditch. They won't go a being where imagine we are Benz. One way here Benz here because I'm going the idea. So man, I will call her phone number because Enugu can go here. I also like to call her account number, out and phone number, you know, because now she needs support, honestly. Onye choice support ya okponya. At her age, I'm gonna make my kowa. So ụmụ ogbu ya ụfọdụ ka akpa na-akwụ na n'ụzọ. Ọwụlọ mmaka ọma ahụ. You know? Now she decided to do what? To be an electrician. That is short. Ọgwa na surveyor chọtara mo I emepe motor mepese door ya for over 30 minutes. Meze run all down. Not a go for driver me jeweze pota electrician police abia. Wo address ebe no na no for ndị chọ patronize again. Number 12 Onitsha Street by Owerri Road. Number 12 Onitsha Street by Owerri Road. Number 12 Onitsha Street Owerri Road. Umunem na ebe barrister no irutego. Na unu ro na ebe iru stadium for ndị na amal ụzọ. Ebe Ogwi Road iru stadium. Iru na traffic light aketa. Dị n'ilu ebe na traffic light then ebe ana kanni. Ebe ana kanni the first street you get went by the right or where? Ebe ana kanni about the first street by the right. For ndị chọrọ itu ela our sister. Unu fọ na alụ ma kick. Me ihe niile mana ọrụ na okwesi ọkara mani nọ na mechanic workshop. Think that would be best. Yes, ebe ga-achọta shop n'ime mechanic. Chọọ ime mechanic workshop ọ ya akanye go ọrụ dani no plan up ebe mechanic adịghọ. Understand? Chọọ ezigbo mechanic na-enwe ọrụ. Inweta ọrụ ịnọrọ die. Ị ga na-alụ ọrụ steady. Sure from that level life get change go. And I know life get change go starting from now. Kedu phone number onye chọọ inweta ke phone number ga-akpọ? Phone number gị kpọọ ya. 080. Your own phone number. Your own. 080 69 31 26 080 69 31 26 91. Unafugi ihe anyị na-ekwu. Unafugi ihe anyị na-ekwu na onye ọbụla jee mụwa ọrụ. Onye ọbụla jee mụwa ọrụ. Biko ọ bụ na ndị mmadụ support oge. Eme ihe ị gaghị emere anyị. Ewene ga aje nye ndị fada. Ị na-anụ na-ekwu. Obodo oyibo ndị fada na-arụ electrician ma enwe edo onye na-echizi fada ebe ha da akọzi akọ religion nkịta. Onye ọ na face science. Ewene anye pastor.
inu na-ekwu ha ya agwa gị na ekpere ha kpere gị nya mere nje fụ gị. That is religion for you. Religion ga-eburu ụzọ present ya today. Bọsọ na achị ifụlụ either n'ihe ọma mere mmadụ n'ihe ọjọọ mere ya. That is life. Do you get me? Coincidence or ihe ndaba. Understand? So otu a religion na-ebu ụzọ na-present onwe ha so that onwezi ihe ọma mere gasị na ọha nwa, ihe ọjọọ okpute wene gasị na Satan. Do you get me? So ego a ga-enye gị ị ga-enweta through my followers all over the world. Were ya chọọ shop ebe ga-anọ, establish go your own shop wee kwuo okwu service. Kwena nwe na-egwu, you can open a shop and still do your service. Ị na-anụ ihe na-ekwu? So ị nwere account number ka ebe nke na-use bọọlụ m the account number 31 16 5 ka afọ gị ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa na uche m nke njibụrụ mmadụ. Na mbụ ka m kelegodi nwanne anyị nwoke bụ Maazị Ezeakụ Ejiofor bụ onye mere ya bụ ihe onyonyo. Maazị, ana m asị gị daalụ ọlụ. Nke bụ eziokwu bụ na ọ bụghị taa ka ị bidoro mewe. Onye ọbụla ga-agwa onwe ya eziokwu, mana ịbụ otu onye n'ime ndị ala Igbo ji eme ọnụ. Ịbụ otu onye n'ime ụmụ afọ Igbo bụ ndị ihe gbasara ala Igbo na-emetụ n'obi nke ukwuu. N'agbanyeghịkwa na onweghị onye ọbụla bụ nnu ga-atọzu ọra ụtọ, onweghịkwanụ onye ọbụla a ga-asị gị na ihe niile o mere dị mma, ma ọkwanụ na onweghị ọrụ nọ n'ahụ onye ahụ na ihe ọbụla o mere dị perfect dịka ndị bekee si wee sụọ that no one is perfect. Mana m na-agwawa ndị mmadụ mgbe ọbụla na nke anyị ji bụrụ mmadụ, anyị niile nwechara ọrụ na ndụ anyị. Onweghị onye ọbụla a ga-asị na ndụ ya zuru oke o wee bụrụ maka ya. Mana ana m agwa ndị mmadụ mgbe ọbụla sị na onye ọbụla ị hụrụ ịmara na onye a na-anwụ ike ya, onye ọbụla ị hụrụ ịmara na nke ọma ọ na-eme karịrị nke ọjọọ ọ na-eme, onye ahụ kwesịrị ka ịkwado ya. Nkwado abụghị sọsọ mgbe iji ego gị wee na-atụnye. Nkwado nwekwara ike ịbụ ọkpụkpọ ịkpọrọ onye ahụ n'ekwentị si ya, nwanne m, ihe na-eme dịkwa na anyị mma, mana lekwe ebe ị naghị emetacha ya, lekwe ebe ị naghị emetacha ya. Ụfọdụ n'ime anyị bụ ndị anyị na Maazị Ezeakụ dị na mma na-akpọkwanụ ya mgbe ụfọdụ, mana nke bụ eziokwu bụ na imirikiti n'ime ihe ndị ọ na-eme bụ ihe na-abara ala Igbo uru. Mgbe na-asị gị Maazị Ezeakụ daalụ ọrụ ebe ọ pụrụ iche, ka Chineke nna gọzie gị. Obere okwu m nwere ebe a wee na-agara ọtụtụ n'ime ụmụnne anyị ndị nwaanyị ndị na-etopụta etopụta, ndị a sị na ọ bụzi hookup ka ha mma ichinye ụkwụ. Dịka m si wee gwa unu na otu ihe onyonyo anyị wepụtara unu mkpụrụ ụbọchị ole na ole gara aga, na unu mana ha si sa akpọzina ha akwụna, sa akpọzinakwa ha ashawo, kama sị kpọwa ha hookup na ọzi hookup ka ha bụzi. Wee na-asị na okwu a na-agara ụmụaka niile si na ọ bụ hookup kazi ha mma. Ụmụaka niile topụtara na-anaghị eche echiche ihe ọbụla ha ga-emere onwe ha, bara onwe ha uru ma bakwara obodo ha uru. Ụmụaka niile na-etopụta ugbu a na-achọghị ịta ahụhụ ọbụla, na-achọghị iji aka ha wee mepụtara onwe ha ihe ọbụla. Ihe onyonyo a anyị kiriri ugbu a bụ ndụmọdụ nye unu. Nke kakwa njọ bụ na ọtụtụ n'ime ha bụ ndị na-eme hookup nwa akwụkwọ onye ahụ agụghịkwa, ọrụ onye ahụ amụghịkwa, o nweghị dị ihe ọbụla gbasara ịchụ ọganihu onye ahụ na-etinye uche na ya chaa. Ihe onye ahụ mara bụ si weta ego. Ihe onye ahụ mara bụ na ọ chọrọ ịkwanye human hair. Ihe onye ahụ mara bụ na ọ chọrọ iyuzu iPhone 14, iPhone 15. Mana ọ chọghị iji aka ya wee taa ahụhụ. Eji m aka na unu niile na-ahụ ihe na-eme n'obodo ugbu a. Ọtụtụ n'ime ndị otu unu bụ ndị na-abụ ha soro ụmụ nwoke baa n'ụlọ ezumike makwanụ soro ụmụ nwoke gachaa njem, onye ahụ agaghị alọta. Ụfọdụ n'ime ha emecha ị na-ahụzi na news na-egbugo onye ahụ n'ụlọ ezumike dị otu a makwa n'ebe dị otu a, bọkasịa akụkụ ahụ ya ma ree ya ere. Onweghị onye ọbụla na-ekpe ekpere ka ọ dịrị ya otu a, mana dịka ị naghị ekpe ekpere ka ọ dịrị gị otu a, wepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Ọ dị mma ka njedebegodi ebe a. Maka gịnị? Atụọrọ mara ọmara, atụkwara n'ofeke ofere isi tinye n'ọfịa. Ọ webụrụ maka ya gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara nletu anyị si eme ya. Ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnuche gị,
etisuo ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-esonye bụrụ ya esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, a sị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka ị na-ahụ ihe onyonyo apịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.